Igbo ndị ọma m, enwere nnọọ ụdị obi aṅụrị nji wee bịa na-efi a. Ọ gịnị na-akpa m obi aṅụrị n'anya unu mana anyị nwa bụ ndị pụtara na-eti mkpu na-etisi ike maka asụsụ Igbo na-anwụ anwụ. Anyị na-etikwa ya, ọ na-abanyekwa. In fact, ndị so pụtakwa iti mkpu maka asụsụ Igbo na-anwụ anwụ kịta ha karịrị ga-eji kpọba afọ. Ọ bụrụ na ị na-akpapụta na soshal midia, ọ bụrụ na soshal midia ị ga-aghọta ihe a na-ekwu. Ọtụtụ ndị eburugo oge ha n'ihe ha ike ha niile tinye n'ọgụ anyị na-anọ ka e wee fụ na asụsụ Igbo anwụrụ. Ọ na-amịta mmemme maka na ndị nọ n'ọrụ hie nne ịma na ihe a ga-arụtakwa n'ọrụ ka ehikwa nne, mana ndị mmadụ na-abụ nọrụ n'ọrụ ọ ihe mkpụrụ mmadụ na-abụkwa ga-arụta ka ha ga-arụta. Ya Igbo jidenu ka unu na-anwa otu dị iche iche ma ndị na-eme n'onwe ha individuals ma ndị na-eme n'ụdị otu ha riri nne ndị na-akwanye ọkụ ka afọ na-asụsụ Igbo anwụrụ jisie n'ike. Mgbe ọbụzi onye Igbo nọ n'ala Igbo a na-eti mkpu niile a idobe ahụ Owerri ka isi Aba. Oge ọbụla a na-ekwu idobe ahụ nwere ndị a na-agụ ya iche na ịnọ n'ala Igbo, ịnọkwa n'ala Igbo agbatabeghị nwoke onye na-asụ Igbo na be gị ere oge na ụmụazị a na-asụ oyibo, enenekwu oyibo unu na-asụ, ebenebe gbuo n'oyibo unu na-asụ. Ekenekwa m unu.